Obonedene no kote botara tamo. Oburaje ba chole ha kapugulenge ya. Ibusuka no wano kafata kuyoso. Na bonto no se shia sambawa. Ayeje wa matanda no shilike nuku. Obya. So no biala biaka na no benu wabu hebu da ye jaye aye se wa matanda no se kerugo MC na ba ko egwu e ma no biala biaka na no benu wabu hebu da ye mano aye se wa matanda no se kerugo rojo bae o godo o ya ko ka de wa foto wo lo ma tan jambawa aye se wa matanda no se kerugo oya duko de mo foto wole ma tanja o aye je mo no tanta no se le kero ase no bia la bia ka na ne be no abu he buta ye mano aye je mo ma tanta no se le kero obo ne te obo ne te obo ne te obo ne te obo ne ta to ke ba ka bu oh yes ma fo ke ba go yeah oh god le go for the Christmas ya de egu na emebe obo mebe obo mebe obo mebe obo mebe obo mebe to ke ba ka bu oh yes ma ka ke ba go oh god somebody out here yeah oh Ogubana to Nolimba, I the Nolimba, Nolimba, I the Nolimba, Emanu water to Nolimba, I the Nolimba, Nolimba, I the Nolimba, Anan Kata to Nolimba, I the Nolimba, Nolimba, I the Asuro ye ka agbo ego fota na ogbo. Ono fota na oye gbakaria. All the mothers. Ima mi ge 200,000 nke na. Nna man, oyi ho na ba go tembo na lo kwa wa akwụkwọ. Na go tembo na lo. Hey na oyi ho na ba go tembo na lo kwa wa akwụkwọ. Oyi ge yo na go tembo na lo kwa wa akwụkwọ. Una na choye. Ba ma ka de na na abụrụ no. Na dem. Ọkanu na nọrọ ihe ekwuru n'ihi isi ike a sụrụ onye ndị nlebụta nọ na onye ka wee tee egwu a ga-eme gịnị
wee ji gift wee nawe Special gift from her. agbakwala special special bụ ike ọ bụrụ 100 or 50 chidi nna m anụ a ga-asụ mụ na gị bịa tee ka ime ma ga-eji anọ Chibondenna. ọka ọdụ MC biko ya zikwa ozu ọzọ ya so ndị nna bịa tee ndị nna ka mụ na nna m anụ were ya naba bịa ụmụaka jee nọrọ ana ka ndị nnotela ya egwu a biko onye ga-agba rizọtụ bịa na-ewere ihe m fụrụ ebe a. ya More of the mothers. Only man I'm working at that school. Now this school, Biko, I don't know why you're still sitting down. Jishike pụta Biko, Jishike, Biko, Jishike pụta bịa Biko, teela ya egwu a. Biko. Biko, let's go there. Habịa Thank you. ibe mbembembe MC na-enekwa ya n'ime ọdụzọtụ MC tedentebia sikiri benzeba sikiri benzeba waya ọgwa identendiba kirikiri benzeba kiribiri benziba kiribiri benziba ọbụbọ nwanne nna bịa ọbụbọ kiri benza tendembia ikiri benziba na yukwuru onye ana ị na-echekwa onye ebe lowelo ọga ite yosa oge odo ọga agbagwa fest ịba sendere ibe sembida ide sembela ide sembia ide sembela ide zeribe ide egwu eme ọdamadi osoro onye ọbụla wee nwe aṅụrị shake me shake here hey ka bụ the final one habịa check anụ ma n'ihe na abụọ habịa ija saba kiribe sambia idembe oho sagiriwa hamba hey sa hey ụmụ nwaanyị a nọ ya barista ụmụ nwaanyị taa dịkwa egwu Onyawa. ọ gịnị na-eme Oh no, Onyawa, let me say you. Yeah. Oh no, buddy, I say yeah. Never. ị mere ike nso Imere ike gị. Onyawa. mmadụ na-abọ ga-agbasị ka amazi Onyawa. but why gbasị the final one Onyawa. The final one. ngwa ọbịa samba iya sagiribo ija sagiribo iya sagiribo iya sagiribo iya sagiribo iya sagiribo sambia hey sa Hello. Am I here now? Hey, gift, a ga-eki Oha. barista kwuru na a ga-eki ya eke Ana abomere ofuma. Yes. Kọrọ na aka kọrọ. aka wushiwe Aka ụba. ọbịa ngwatere ejewe n'oche gị Biko. ọbịa
menano. Yeah. Oh, menano. What's a good one, Gaba? Sempia. Take it. Yeah. Oh, menano. Hey, why, yeah, yeah. Yeah. The water. Hey. Thank you very much. Mommy, I used to win under my first. Biko and the teachers, let's go. And the teachers, let's go. And the teachers, the winner goes home with something. The winner got now with something. And the teachers, Be one was supposed to go. Biko time out at all. Oh, you say, can I Come say? from above. You try at the and the teachers say, how about that? And I'm I greet you. And the teachers, so one. All the teachers, let's go. All the teachers, let's go. Teachers, who now? What did you been about? But the man and I can but the man and I can but the man will pay you. Yeah. Yeah. Here. Saba. Hey. Sa. Kubulete wachani hata kukurenge. Ibushikwa no wanoka wata kuyoso. Na mboto seishia. Sambawa. Ayete wa patanda machidike nuku. Yeah. Good, ichiela n'iru. Yeah. Oh. Webana na makama. Oh, God. Webana no be homa. Oh, Burede. Akwe wele hu maka na ebo menana. Ashadire. Eti malo ye buhoye. Heya. Nebu ichiela n'iru. Na se no biala bia ga na ebe no wabu hobu taye. Aye se wa matanta na shirikeruko. Oya do ka do ma foto wolo ba tanja mbawa. Aye je wa matanta kwa shirike nuku. Ogene ne mi ha. Hey, oya do ka do ma foto wolo ba tanja wo. Aye je wa matanta kwa shirike. Na se no bia la bia ga na ebe no wabu hobu taye malo. Aye je wa matanta kwa shirike. Obonete, chica, obonete, teba kabubunu, oh yes, nakakewano. I the word pan, Mexico. I the word Yandu mama moro maka no ko eba. Don't now masa no ko. Yeah. Doso. Serembia. Well did it. Oba.
ka chekwelu nọ ewekwelu ndị mụrụ ụmụaka bịara ebe a oge ịha ka ha na-agba ụda egwu a asọkwa unu na wahụ ngwatezie na ọzọ ka ndị mụrụ unu bịa bụ unu ego unu bịa bụ ọha ego ị makwa na egwu a dịrị ofele ọ bịa tekiribe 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 ijebe ije ọ bụ ya iya ekele dịrị ịmụta mmadụ o nwanyị ọma ọ sị na onye ọbụla webe ahụrụ na krismas mba ọbịa ọgwụgwọ